Oyisa anyị kene gị. Ndewo. Ndị be anyị bụ na wee ekiri anyị ugbu a, ọ bụ onyeisi ndị ntorobịa nke ọhaneze ama dịka ọhaneze Youth Council. Ọ bụ ya bụ Igboayaka o Igboayaka. Onyeisi dịka anyị kwa anyị kene na gị na mbụ. Ndewo. Ugbu a anyị chọrọ ịma mbọ ndị ọhaneze Youth Council, ya bụ ndị ntorobịa ọhaneze ehibere, mbọ ha na-agba iji fụ na omenala asụsụ Igbo na ọdịmma ndị Igbo bụ ihe na-agaghị anwa, maka na ụfọdụ kwere wee na-ekwuchi ike si na n'oge na-adịghị anya na omenala Igbo na asụsụ Igbo ọ bụ nke a ga-achọ achọ. Ụfọdụ asịkwa na-achọbaghị achọ na ọnwụnwa narị pii. Anyị wee na-asị ebe ọ bụ na ofu ọkpụrụkpụ ihe eji hibe ọhaneze bụ ịkwalite omenala na ọdịmma ndị Igbo, kedu mbọ gịwa na-agbalị ka onyeisi ndị ntorobịa na ọhaneze ịfụ na omenala anyị na asụsụ anyị anwụ pii? Chizzy, ndewo, ya gaziere gị. Ekele m gị maka ohere ọma. A na-ekwu okwu na onye Chukwu na-azọ ka na-azọkwa n'onwe ya. Ọ bụ ihe jọgburu onwe ya jọkarịrị udele na njọ na ndị buru ụzọ gbawa ọsọ ka a na-asịzi bịachie ike. Kembụ anyị ekwuole ya na omenala Igbo na asụsụ Igbo na-anyụkọ ọkụ. Ọ dị very important that we will do our best to promote omenala Igbo na asụsụ Igbo. That is why today in Ọhaneze Youth Council anyị nwere National Directorate of Culture and Ethical Promotion. It is very fundamental that there is no way we can sustain our culture and tradition without a culturalization of education system in Igbo land. We need to allow our culture to influence our educational system. Now today, it is practically impossible for any man or any woman or any Igbo writer. They are dying in hunger. How many people can read in Igbo? How many people can read Igbo drama, Igbo prose or poetry? Today, onye ọbụla na-ede akwụkwọ n'Igbo agụụ na-egbu ya, because we have never add value to Igbo culture or Igbo language, except when we add value to our language and culture, then it will be attractive, then people can get involved. So culturalization of our education system is sacrosanct, is fundamental for promotion and sustainability of Igbo culture and the language. On that note, Ọhaneze Youth Council, we are proposing a bill that all the state of Igbo extraction will adopt it, that you cannot get any job in Igbo land, I mean government job, without crediting Igbo language. Then the teachers that are teaching Igbo language in primary school, if other subjects teachers are taking
3 naira for salary. An Igbo teacher should be taking 5 naira or 4 naira for salary. Then that means a student in primary school, in secondary school, will study Igbo language to make sure he or she credit it, because he knows that if he or she fail Igbo language, it will be an impediment for him or her to get a job. So we must add value to our language. It is very, very important. In Ohaneze Youth Council, we have discovered that some people don't know the history of Igbo. Even some people don't know the history of their community. Some people don't know that in each of the community, we have each of the kindred and villages. We have people or the community that senior other villages within a community. People don't know these things. If you don't know the history of your roots, you will not know where you are heading to. This is a very big problem in Igbo land. So in Ohaneze Youth Council, in order to sustain Igbo culture, Igbo language, we have proposed that in primary school, that now we will have a course, Igbo history and religion. In primary and secondary school, we have a course, Igbo social science. In primary and secondary school, we have a subject called Igbo arts and the craft work. Today, mgbe dị obere, enwere ihe a na-akpọ handwork. Ị ga-egosi onye nkuzi gị, ọ bụrụ na your village na ọ bụ ute ka ejiri mara ọnụ, gị kpa ute. Ọ bụrụ na akụfe, gị kpa akụfe. Ọ bụrụ na ọ bụ ete, ọ bụrụ na ọ bụ ngụga, ọ bụ na ite, ikpu ite na ihe ndị ọzọ dị iche iche, gị kpọọ weta n'ụlọ akwụkwọ gị. Mana taa, ihe ụmụaka ndị Igbo ji na-egosi ewu, ha gụrụ pocket, ụfọdụ were tissue. There is a very big problem in Igbo land. We are losing this generation. Oyisi mana echem na ihe eji hibe ndị eze bụ ka ọnụ na ha na-arụkọ ka omenala wee na-apụta ihe. Mgbe na-ajụzi kedụzi ọnọdụ ndị eze, kedụzi iwu na-eme, maka na ụfọdụ ndị eze, nke mbụ bụ ụfọdụ ndị eze amaghị ka esi aga ọjị. Ụfọdụ ndị eze kwesịrị ịdị na-aza afọ Igbo, ọ bụghị afọ Igbo ka ha na-aza. Ụfọdụ ndị eze ebiri na ebe ha na-achị. Kedụzi ihe, maka na Ohaneze bụ otu kachasị bụ nna otu n'ala Igbo. Kedu ihe na-eme gbasara ndị eze ụfọdụ a? Maka na otu esi hebeza ndị eze ọdịnala na anyị che na omenala Igbo aka na-aga n'ihu, mana ọ dịzikwa ka ha bụzi ndị na-eso ndị ụka Igbo omenala. Chizzy, I said something before. The issue, the only pathway to sustain Igbo culture and the tradition is culturalization of education system in Igbo land. Now you can see that our children, kids, they learn faster in school. So if you bring our culture into the system of education, you can see that we will have Igbo youth that will know and understand our culture and tradition. I'm not saying that Ndeze will not do something, but what I'm saying, let it become a law. Like I said, in primary school, we are OYC, Ohaneze Youth Council, we are introducing a subject, Igbo history and religion, Igbo social science, and Igbo arts
and craft work. Then, if we introduce this thing in primary school and in secondary school, it will be part of us. That is the only way out. Now, like I said before, it is very, very difficult today. An Igbo man that is good in Igbo language to excel, because there is no patronage. How many people are buying Igbo textbooks? It's practically impossible. But like I said, if we enact a law in House of Assembly adopting all these subjects in primary school, in secondary school, then we will have a generation that will understand Igbo value system, that will understand Igbo ethics, that will understand Igbo norms, that will understand that in Igbo we believe in agwa bomma. In Igbo land, ndị Igbo si na ezi afa ka ego. Now, before n'ala Igbo, nwatakịrị pụọ lọta, ọwụrụgodu na akpụkpọ ụkwụ ka ọ zụrụ lọta, ya lọta, nne ya ga-ajụ ya, onye zụrụ gị? Kedu ebe i siri nweta ego ijiri zụ ihe dị ọcha? Mana today, nwa okorobịa ga-apụ para moto lọta, ebido kpọwa mmanya, ṅụwa mmanya, gbawa egwu, aghara iju ihe o mere kpata ụdịka ego ahụ. Maka na mgbe mbụ n'ala Igbo, ị na-arụ ọrụ, nne gị na nna gị amara na ihe a na-akwụ gị n'ọnwa. Otu ọ maara ihe a na-akwụ gị n'ọnwa, e nwere ụdị ihe ọ ga-eme ịzụta lọta n'ụlọ, ya mata na igwugwule wayo, ya mata na izu n'ohi, ya ajụwa ha ajụjụ, were site n'ụzọ ọtete ọta gbazie ego olu. Ọ ga-ahịakwa n'ahụ nwatakịrị azụjiri azụji na omenala Igbo ịkpahiri agwa. Maka enwere ihe ndị Igbo na-ekwu sị, ihe ọ sọrọ onye mewe n'elu ụwa, o shi ka njọ, o ji arụ mmadụ, ọ na-eme amashie. So in Igbo land, stealing is a taboo. Izu oshi wa arụ. And we cannot correct the moral value system in Igbo land without bringing it in our education system. That is why I'm talking about culturalization of our educational system. That is why Ohaneze Youth Council, we are proposing these important subjects in primary and secondary school. And this will enable the Igbo writers to start eating. This will make Igbo writers to start selling their books. This will make Igbo people to go to tertiary institution to study Igbo language, because you know that you can get a job. This is what we are talking about. So we need to give it a practical and a holistic approach. It's not a theoretical issue. So I believe that we have proposed this thing for Igbo. So all the governors of Igbo extraction should adopt it. There are people that we do a research and discover certain things that we can teach our children in primary and secondary school based on these three subjects that I have mentioned. So that is the issue we are talking about. So that we can have train people and have a generation with integrity, a generation with pedigree, a quality generation. Because there is no way a nation, there is no way a people can develop, neglecting their culture and tradition. So the content of culture and tradition is very, very important in educational development. That is why today in Igbo land, in the area of medicine, sometimes we feel
that Ogwo Igbo kwa Ogwo Igbo man. No, not at all. Before, na mbembo, mbo wawowa, mbo elu wa alosa, ị ga-afụ somebody n'ala Igbo nọ 100 years. Ya ka na-ete elu nkwọ. Ya ka na-akọ ugbo. Mana ụgba onye bie 70-75 years a na-akwa aka asị na ọ gbalịala. Ihe kpatara ihe a bụ erimeri anyị kwesịrị ị na-eri anyị erighị ya. Ọ bụrụ na ya bụ erimeri anyị na-eri ya, anyị ga-enwe ahụike. Ọ ya wụ ihe anyị ji ekwu okwu Igbo social and science. Ka enwe ike ịkụziri ụmụaka enwe ahịhịa ịchọwara n'ala Igbo ị na-agaghị enweta. Today na China, if you go to China, they have department of English medicine, they have department of traditional medicine. There are some complicated issues. There are some sickness. They will refer you to traditional department. You will go there and you'll be treated. And that is why our people are traveling there to go and take China house and India house for treatment. But we have it here. It's because we have neglected our everything concerning us. We have neglected everything. We are eating white man food. We are eating European food. We are not eating our native food. Our children don't even know our native food. Some children don't even know. So there is a need. There is urgent need for Ndi Igbo in issue of education to have a holistic culturalization of our education system so that we will not lose this coming generation. So our proposal is a practical approach. So these three important subjects, Ohanese Youth Council, we have proposed it as a solution, as a way out to promote Igbo culture, to promote Igbo value system. These subjects will inculcate morality among our children. It is very, very important. It is very, very fundamental. This thing calls for urgent need for our governors to make sure, for our House of Assembly to start preparing these bills to make Igbo language a compulsory subject. To take all these subjects, the researchers, Igbo researchers will go and research about it. We have a textbook in Igbo history and religion. We have a textbook, Igbo social science. We have a textbook, Igbo art and craft work, so that we can match with other races in the world, so that we can sustain our culture, so that we can sustain our language. It is very, very fundamental to take this approach. Thank you. Hello, Oisi. Arima Igbo oyunu charonu Igbo na-ekirikwa bụ Oisi ndị ntorobịa na Ohaneze ama dịka Igbo dịka Ohaneze Youth Council. Ọ bụ ya bụ President General Igboayaka o Igboayaka. Wee na-asị na ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Chineke gozie unu n'ebe ọbụla unu wee kirie anyị na nke tata. Ndewo ya gazie. Ndị Igbo na-anụ na ihe m kwuru.